Ichete that your guy African yana born on the street 5 years ago, 7 years ago, 8 years ago, 10 years ago, or even 12 years ago. Do you remember him? Finish business again yana born where you know what I'm saying? On the street. Do you understand what I'm saying? Either no on alu facey, mobo no no. Mobo on alu ntuke. Do you understand me? Mobo, no na-eje n'igwe ọkụ. Don't know if you understand me. Oh no, on the street, we understand what I'm saying. Some of you will unfinished business. And since you for bari ime afọ, iji ego ya kwa, iji ego ya. And no katanulu chete family, and iji ego ya. I want to ask you, akwa ego ya afọ, ikaji abi, because only many of them will come out this end of this year, especially Asian country. Actually, remind again. Apụtara na the end of December, apụta na ending of January before Asian holiday. Do you understand what I'm saying? Some of them apụta already. Now, I hope that in ego afọ gị na agbo ji business at that time before ihe ike wee mee ye ọdachi wee dakwasị ya. I hope na that money afọ ka dị intact. Asị nka nchetelu unu. Ịma na some of unu nwa bụ ndị ọghọlị. Ịghọtago? Onwe ka nwanne gị si wee daa ada n'ụzọ. Ịkọ na the whole money niile o tiri na business unu na-eme. Ichete family ya abụrụgo problem. Ọnụgo nwaanyị mana ivisit family ya afọ abụrụgo problem. And onwere ife iji ego ya afọ wee mepụtara ya. Do you understand me? Na iji ego afọ atọn up since o nwere ike ọ pụta ọyala anaghị ọmụrụ nwa. No that capital afọ ọ mana o tiri na business unu na-abụji. Kelapụ ịkọli story because onye nwa bụ the last hope o nwere keta. I know why I'm telling you this. Ịma na ọ ya bụ sometimes anyị pụtara ya na-ekwu na a na-agba egbe na be anyị. Some egbe a na-agba na be anyị abụrụkwa ndị nọ be anyị na-agba ya. Okwu ka ekotere abroad, especially Asian country. I know why I'm telling you this. Gị na nwanne gị mee business ọ bụ na onwe ka iji esi wee dị. Na obu ahịa wee pụ. Ọ bụ nnụnụ. Ọ bata n'airport a control ya. And onwe business niile group na-emebu business and onwe gasịrị ego otu ili. Do you understand me? Wee pụọ that journey afọ. But unfortunately ife mee. You got to give a na-ekwu. Ka ife a mee, what did you do? Ijide ego kosa. Achọrọ m ichetere gị na many of them will come out. Some of them nọ na South Africa. Some of them nọkwa na Asian country, Thailand, Philippines, HK, Gadafia Chinko, Vietnam, Cambodia, Indonesia, Malay, Bangladesh. Do you understand what I'm saying? So make sure na ego ya for the intact. Because all na ego ya dị not intact. O nwere ike fight with the last blood of his life. And the mmadụ nwere ike ịdara ya. I know why I'm ji agwa gị keta ife. Mana ọ ya abịa na bay like this, na mmadụ bụ lezus, na mmadụ nọ na motie, na ọ na-akpọpụtara ya gbaa ya tatatatata. Iche na ndị napin. Ọ bụrụ ndị napin o. And ndị bịara mission a nwere ike fada ezu ori. Na nwere ike ọ bụrụ unfinished business. Ịghọtago? Ka ilikọcha about 6 feet. So many of them will come out this end of the year, January, that is December. Some of them are apụtago, and some of them will also come out na end of January.